Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị obodo gwara onye ọbụla ka ọ gbaa mbọ hụ na ọ bịara ọgbakọ ụbọchị ahụ, ka onye ọbụla wee nwee ike tinye okwu ahụ ọnụ. Ọ bụghị onye bụ ụzọ kpọọ ndị uwe ojii na-ekpegbu. Nkata Chinwe kpara na-achọzi ikpudo ya. Chinwe laruru ụlọ wee na-eche ihe ya na ndị obodo ga-eje n'ikpe ahụ, n'ihi na ọ bụghịzi ihe ọ chere na mbụ ka ọ na-ahụzi. Ihe kacha ewute ya bụ na ndị obodo na-ekwuzi na ọ bụ ha abụọ ga-aṅụ iyi kama ịbụ naanị Nonso. N'ezie, onye mmiri na-eri na-eme ihe masịrị ya. Chinwe mechara cheta na o nwere otu dibịa obodo ha a na-akpọ Agụdime, onye bụ nnukwu dibịa obodo ha ji eje mba. Chinwe bara ụgbọala gaba obodo ha ịhụ ya maka ịṅụ iyi a. Ka o ruru, ọ gara be Agụdime na-achọghị ka mmadụ ọzọ hụ ya, n'ihi na enwere ike ịjụ ya ihe butere ya n'obodo ma ahụ ya anya. Ka Chinwe na-aga n'ụzọ, ụjọ na-atụ ya n'ihi na ọ maghị ma ọ ga-ahụ onye ọ maara n'ụzọ, mana o zughị Okeke ma ọ bụ Okafọ wee ruo ebe ọ na-aga. Agụdime jụrụ Chinwe ihe bụ mkpa ya oge ọ kọwachara onye ọ bụ. Chinwe zaa ya sị, "Agụ, abụ m ngwere ji azụ tọgbọrọ na-ejighị ahụ. Ya mere m ji sị ka m bịa hụ gị ka a mara etu a ga-esi kwọ nwaanyị ukwu wara, n'ihi na onye zobe ọrịa ezobe ya n'ala iri." Chinwe gwara ya na ọ bụ nsogbu dapụtara ya n'obodo. O mere ka Agụdime mata na ọ bụ ya nyụrụ ihe ahụ na-esi n'obodo. N'ikpeazụ, ọ rịọrọ ya ka o mee ka ikpe ma Nonso, ka ndị obodo wee kweta n'ihe ya kwuru bụ eziokwu. Agụdime gwara ya na nsogbu ya alaala n'ihi na o nweghị ihe nyere ya omume, ma naanị ihe ọ ga-eme bụ na ọ ga-enye ya ego ọ ga-eji zụta ihe ndị ọ ga-eji wee rụọ ọrụ ahụ. Ihe ndị ahụ ọ gụrụ Chinwe bụ uriom ọkụkọ abụọ, otu nnukwu mkpi, mmanya ọkụ wee dere gawa.